ndị ba ekenekwa ma ndị Airpeace ọnụ nwa nwozi anụ nwa njiwe bịa n'ụbọchị nketa maka na o tega aka ekwubeli ha. Airpeace dozi mean na no Igbo unu bụ ọdịmma n'ezi. Nigerians nọ na problem. Nigerians nọ na problem. Ị chọrọ ịma ndị bụ ndị, ị chọrọ ịma na ndị Hausa ma ọ bụ ndị Togo ma ọ bụ ndị Hedias nọ ga na-emention Nigeria. Airpeace na-abụ the first people na-ebu ụzọ send the plane ebe ahụ ejeje rescue ndị Nigeria pata. O nwere nke unu je ndị Nigeria menwa unu obi kporo unu n'ọnụ still ndị baị pụta defend gide maka na onye baị asị maka na onye Igbo ka o ji wee mee nka maka na onye Igbo ka eji atakolele like this. Mana those people that stood for you, that stood their ground, make sure na Airpeace bụ Airpeace tata. Despite their mismanagement, despite the way their staff si agwa ndị mmadụ okwu, onye na-ababeghọ Airpeace amaghọ ka their staff si agwa ndị mmadụ okwu. Onye na-book beghọ flight mara na hụ ka their booking port booking ihe di ha ebe ha na-anọ na airport amaghọ ka their staff si agwa mmadụ okwu. Ịpụta a na-agwa gị okwu anyhow. Kita anụnwa na Airpeace ọnụnwa nwozi anụnwa. December eliwego chairman ndị Airpeace CEO Tododo anyị na-ayọ ga-ada abalị gị mba. Biko ị na-enecha vidio anụnwa ịtampa justice with mercy. Ma na anyị niile bụ ndị Igbo. Ịmakwa na Igbo ka ọ bụrụzi na Igbo ọdịmma n'ezi. Ibukwa na ọdịmma n'ezi. Airpeace anyị ma na aviation galala ọnụ. Aviation oil galala ọnụ. Parking plot na egwugwotigo ma charges ma tax ma everything the high na Nigeria. Dollar rate ọ ga-agbagota atọ daa tata. Anyị ọbụla ma nke ahụ. Mana biko si nwee na interconnecting flight bụ so oke na nke a na-aga n'Igbo anyị. Na nke a na-aga n'Igbo anyị. Oke ndị Igbo na December. This is amount edosa from so time to so time. Mana kita flight na-ada 200 and 180. Akwa ndị na-ebuku ahead of time. Na-ebuku 200 and 180. Why can't you make this thing ka ọ bụrụ uguru 100,000? Anyị agago m Jos ọlụ. Ihe gba another flight chọrọ m ikpu ya afa 70 something 50 something. Ọ ndị gba 50 ndị gba 70. Mana ịchọzi isi Lagos, the same Lagos ahụ na wa na Igbo anyị na wa Asaba na wa ebe dị otu a ị na-anụ 100 and ọ bụkwa na ị na-agba n'ohe dị a akwa economic ị na-agba. Airpeace bụ nọ nke onye Igbo ya soke ihe awụ bụ ndị onye ọbụla na Christmas ozu oluzie Christmas onye ọbụla achịpụta anya o ji eli oke ịgbazia transportation okwu Christmas elube ha na-agba transportation kịta 30,000 27,000 30,000 25 27 30 nke a na-abazi dịka 26 abaha anaghị 20 gbam ọlịa n'enu ọjị ọma mbekwa ego ya ligide everyday amụrụ mana arịa 33,000 o ya ligide till January 10. Mgbe ahụ onye nwezi ihe dịka akwamozu otili ending of the month ọ na-awa na ifezi anya ị na-agwa nne gị nwoke na-asị na ọgba 30 ngwe na-asị na ịgba 25 ị na-ana with 30,000 ịchọzi ịgbagote ịgba 35 40,000. Ihe a bụ ego eji aba plane mgbe ahụ ndị mmadụ na-asị anyị ba plane 50,000 ndị moto na-agba mgbe ahụ 15,000. Amazi nke a na-aya so people adigo still because ịgbakọcha ego eji na ndede loan. Ihe a bụ ego abọje ihe a na-eji eme omume eme isi nwaanyị eme anụmụ nwaanyị nyenwa wezike eji agba moto. Ịchọzi ime ihe nwaanyị chọzi ime ihe oyi chọ ime dedication chọ ime anything nwara mmadụ your friends mmadụ 5 ma 10 chọ ga-abịa ihe so transportation alone yeli gị more than 1 million. Biko Airpeace ọnụ nwa nwozi ya nenekwe video nwanne anyị nwoke bụ Jpac gwakwu gị dododo tampa no justice with mercy. Bịa na board meeting bịa na Christmas asị ndị Igbo okay any flight ọbụla bụ Airpeace na-agbada Anambra Ebonyi Owerri bụ Asaba na price ya from Christmas time when bulu melo na-eme Christmas bonanza from 20th till January ebe dị otu a ime ya sacrifice ya that one for ndị Igbo kewe nwekwa ihe a eji
we na-echeta gị. At least ụdị ha nụnwa akwa ịgba full lue ịgba full na chiata, ịgba full lue ịgba full la mi ịgba full lue gba empty gbagote. Biko dododo ndị be anyị, ama m na igecha meseji a CEO biko igecha ya ọya eye metụta gị n'obi biko ada abala gị mba anyị ada esekwa n'okwu mana no a cry from an Igbo person to an Igbo person. Biko asụm ya n'Igbo ka o nwee ike lue gị ahụ dododo mana nekwa vidio nwanne anyị nwoke tikwalụ at least inene nka nenekwa nka ya bụ ihe ya elu gị ahụ. Now watch ya. Jegele me one of people go flight from Lagos to Anambra State. Book go flight from Lagos to Anambra State. Currently now, here na market up 128,000 by APs 19 working any ever. Congratulations. By APs 19 working. But distance from Anambra State to Lagos is 45 minutes. 45 minutes by APs. The company 19 working. 128,000. Now from Lagos here to Kanu, and talk about empty. From Lagos here to Kanu, 2 hours journey by flight is 80,000. And Omeju. Hey, then from Lagos to Anambra, and they wait a lot of people never travel on daily basis. Anambra they do 247. As about they do Janona, APC and 120. Ma, he the APC. No, last year I just pity him. And I said, I am Biko. They said, Sabana, I am Biko, pull the video down. Now keep as well. Ma, Pero, the Pero Mungo, highest a J court. Highest, I drag a Jpac to court. Man, I put a keep as well. Ma, take a soldier and keep as well. Enough is enough. We are fighting for freedom. We have to be free from Opiojo, the Nemo wine. In Anambra, 128,000. Anambra for 5 minutes. And no full loaded flight. Only from here to Kanu, 80,000 empty flight. From here to Kanu State, empty flight, 80,000. From here to Abuja, 75, 90,000 empty flight. Man, flight you from here to Anambra for 5 minutes. And now Monday 128,000. And now Monday 128,000. I'm working na Chad. Na Chad, APC, Jebuha. Jebu Monday na Chad. In the Jebunda Hausa, na Chad. I'm working na Niger. APC, take flight in Jebuha, Bunda Hausa free. He was out in the government. I'm not going to go. Bunda Hausa. Madam Ndi Igbo, no problem. You cannot come out and speak. APC, can they lay? Come first week of December. Can say one by one. Highest above the court of law. Jpac can he say I have evidence. How can APC be collecting 128,000 to his brother 190? Man, from here to Kanu is 80,000. Is it not an abomination to your brothers? See, from here to Sokoto, Gongola, and now Belego, and flight I made you. But I say here is from here to Anambra because him and Anambra, everybody have 80,000. And they do occasion steady. They would like to go and come back. How we can meet here all? And now we 190,000. In another letter, how much flight from here to Dubai? How much flight from here to Dubai? Economic flight from here to Qatar by Emirates. Economic flight from here to Ethiopia by Egypt Air. So which means now every flight from here to Anambra, no almost flight Kenya. How much is Kenya Airway? Why our people are so wicked? Can you know our people to very very wicked? How much the flight from here to Kenya now? Go and Google it now. I don't know Kenya. APC is now Monday 190,000. APC in the price again. I go drag you 1 week. Bet me. It's a I can't person out there
two things are involved. Either you arrest me or we go to court. And when you say such a thing, because everybody, many people with a leverage, many people with a share in the earpiece. The other time I made a video, my own very brother, on the phone because I want to share an earpiece. Jpac put that video down. I know why. My own brother, because no one ego and don't want to share the earpiece. Jpac, this thing you are doing will not lead you anywhere. Put that video down. That was last year. And we were threatening. And Mama Patasi village again. Can you maybe see him kind? Na earpiece Bonya Asia, upon them bossy. Now I'm going to have a cheer and cat. Dog and I don't know what. So dumb. Oya Bariba last year. Let him Bazuka Mechi. The boy is good. Oya Bariba. People will be so waiting on. From Lagos to Anambra. The same giveaway piece, the same flight there. Can United Nigeria na 100,000. No, no, they check you. Now they check you. Now they check. But I'm going to my guy. Now you have a topic for another day. Because each time I want to ever book flight. Each time I want to book flight. Just need topic for another day. Who no charge and load on the video? No problem. Let APs call me on phone. Come I'm going to go on a Pugoromi in a year. Naturally, when I patronize the APs, no, I'm always to make patronize here. Because no patronize there, I do video. Na flight APs. I also do video with their pilot. I post to make sure people patronize our own and carbon kai. Madam Beji Makara Nyumai Marama, Je Wow Bedori, can Beji Makara Nyumai, Marama Jeracha, Jerian near Edoverarose. And I one night. Your old Ndi Igbo, na Christmas. They have a now 190,000, 200,000. 180,000 from here before I was on my motor from Lagos to Anambra. I'm a Lunu. Utopia and Ndi Igbo. I can just nail Lunu. I can nail Lunu. Transport can be charged by GUO. How can I know 100,000? Yes, fuel galleon, fine and good. Aviation oil galleon because I'm never here to a group. Okay, fine and good, but aviation oil it consumes from Lagos to Anambra State. Now aviation oil it consumed from Lagos to Kano State. And it consumed oil from Lagos to Kano. And still flight Heju. Flight again Heju. And the day we turn up. Guy check the business here. And the day we turn up. We turn up. J, but I empty, but I consume more aviation flights. So aviation oil. Then it doesn't buy every man a flight in Jew. And nobody can Anambra only Jew. That is only good thing. Will you be no man in Anambra only Jew 247. Come in and go there 100,000 minimum. Minimum of 100,000 flats. May not be beg, non Ndi Igbo. Oh, when they get Anambra, no to but I'm with it. Just now go there 100,000. No Mundegi. If there's a Denandu House 80,000, 90,000, 2 hours flight. That's you Mundegi 180. And be leggy. In a price this year. AP 7 over more. I go drag you with the facts. In a price again. Come my help. Come on, one way can have this one. I'm going to run. I'm so not a person that I write down. Hey, Paul, you're a boss. Or can we a boss? You must do things right. How many hear me? Or got it is not flight, and I'm a blue flight airport. MPC, if you don't go do them, carry your flight, come up to Anambra State, can't go away, can't go anywhere, can't go Port Harcourt, go anywhere. Can you use United Nigeria Airline?
Can you use United Nigeria Airline? Ngana Agoge. My brother, I'm a fearless soldier. Mama, after the more go Peremba. After the more go for now. Peremba, here after this video. Apis try Apis will pay me $1 billion. Oh, good law. Apis try Emana oh yeah, back the war social media. Blog and lean now after rubbish. Otra back Yamana, a poor blogger with a weight, carry this man. Back Yamana, a poor blogger with a weight, carry on over. Not try came on over. Contact I wrote to Abuja 1,000 contact I wasn't down maybe. Yes, I wasn't down. You see why you. Not try na video name now. Then I must say that a poor blogger with a weight, carrier a rich man. All that is surprise, not what to 100 million naira damage. Now, 100 million naira for a bank. More than more. Who be here for sale? I can make hello. You can have your microphone. I want a chat ticket. I'm not a chat ticket. I want my own ticket. With the ticket in $10. With the ticket and compile where make video. Let APC reply me. I did a call to drag here. I put them. But I am an interview. Although you know, try them now. You know, Mama dear, because all my here. I'm try here. Or try here, that would be the so that's what me prove. You know, go try it. Come on to about half. Come on to try and they would not. Or less than the number A piece now, or be where number A piece now, you may now. Come where, okay? And then you 2 days to slash down the price of your airline in Anambra State. In fact, Ndi Igbo. Whatever number A piece, the family now. You would have seen for his contacts. Here, Parishman, you would have seen for his contacts. Fine. Only open that number A piece now. To the original number now, WhatsApp, send them a message. Actually, people on your warning. Now, every zaman below, you open a carry 120,000 at Christmas. You know, go try it. The way the number A is now, I'm and okay. Can say, Your Excellency, sir, Chairman, sir, I am calling you on behalf of Ndi Igbo, Nigerians and Biafrans. Nobody here, Oga, I don't patronize you too much. I won't make him slack down this your price. Somebody drop our number now. G-boy, back up the number. G-boy. After my life, I will go through the I need them on my WhatsApp. Campo, Allen, direct. Maybe so buy a book. Buy 1 week. A checkmate him the flight. Obuzena, not so here in the Igbo and Christmas here. Because here you're going to represent a flight. Who's Adroma? Uso Adroma. You see that here is now. He can't go to the order for complete 8 hours. Who's Adroma? 1, 2. Everybody not do because you wake up on it. I'm behind him. A chain lose on it. A blue because here there was not going to happen. So, for the safety of Ndogaranya and safety of Ndegoharu Eba flight, for safety of people that Ndegoharu Eba flight, I go call you Mbogi in a polite way. Sir, because Ndi Igbo complain because too much. But to the price of flight, who's the other number? Ndama blue to the Jew. At least, I'm an aviation around over 120,000 or 100,000. The better here. You have to sacrifice. You have to Christmas bonus in your Ndi Igbo. Though, I will even drop voice notes, corporate evidence, and about you see, and you may get 1 week. Audio. The same continue, then that's the reason my social media. This is what people consider. Can you not do? You just see audio.
then ya cherezie m na social media ka m nwee ihe m ga-ejide aka na mkpọsọ ya akpụkpụ nkọt mpụta plere me the voice notes ya I told you and I beg you. I ghara ime ife dị illegal m na-eso illegally. So I think I have to stop here. Here na yo Ndi Igbo baa biko no Christmas a dị is fast approach. Ama yo na yo do anyị na-achọ freedom, anyị na-achọ Biafra, anyị na-achọ ife niile anyị na-achọ biko dị ka ya bụzi igbu ụmụnna anyị. Igbu ụmụnna anyị ama solve problem a because na mgbe a na-ekwu maka Fulani herdsmen, mgbe a na-ekwu maka Fulani herdsmen, that was there. Fulani anasịkwa ha n'Igbo. Nobody is terrorizing Ndi Igbo. Nobody is terrorizing Ndi Igbo again. No Fulani herdsmen, no over ndị Hausa no baba anyị na-atara anyị na-emebisi ihe anyị kọrọ akụ. Ndị Hausa adabana the herdsmen anyị nwere today bụkwa Ndị Igbo. Ọgwa Ndị Igbo na-egbu onwe ha. Onye kpata ego ka ọ gbado na Christmas ka o mee ụlọ ya enjoy. Problem ikwuo too much allocate be gị biko ana m ayọ na ayọ we are brothers. Anyị bụ nwanne. Christmas ya were na egbe unu si n'ime ọhịa pụta na outside anyị ga-agbara unu Christmas. Nwa ego mma adaghachi gị bet unu ama ozu na Ndị Igbo. Were na egbe unu dobe n'ime ọhịa bịanụ ka unu na ụmụnne unu gbaa Christmas. Bịanụ ka anyị dịkọ rice nkọ mmanya. Nwa ego mma adaghachi gị ego mana were na egbe unu dobe ka ndị mmadụ gbaa Christmas ya agba. A lot of people ji ụjọ n'aka, a lot of people ji obi n'aka na ya gbaa Christmas ya agba. Mana nna ya unu I believe na Maazị Nnamdi Kanu ga-apụta na December ka Christmas a nwee ike tọọ ezigbo ụtọ.